ọwụ na isoro gbu mmadụ mana ị nọ n'ebe a na-akpa alụ maka igbu mmadụ mana egupụrụ onwe gị emechie gbuo onye a aka gị na ọkpa gị dị ya ibe niile ya eso ndị gburu mmadụ ya eso gị maka na aka gị na ọkpa gị dị n'ime ọsụ egbu ya ka njọ ka m kwuo n'ụtụtụ maka na nya bụ ibe ọ kaligokwe o emerekwa na asị gị ọ na-asụ ya n'oyibo we go treat his fuck up we go treat her fuck up ọ na-atụ n'ụtọ na ntị ọwụrụ mmadụ ka a na-akwado igbu ọbara siri ike ọbara esike ọ bụrụ na ị ma na ndị niile ya eso agbụrụgo na ịchọ ka fa ghara inwe nsogbu n'ụwa a ọwụ na ị kacha zee mgbe ị ya ana ka ụmụ gị dịrị ndụ na-aga etinye n'aka n'ife gbasara iwepụ ndụ mmadụ. Ndewonu ụmụnne m ndị Igbo ndị ọma njem ọnụ, ekelekwa m unu. Aka m bụ nwanne gị nwoke 042 Solex, onye akụkọ ụwa. Ihe onyonyo a ị na-ahụ n'iru ebe a bụ ozi ịdọ aka na ntị dị oke mkpa nke nwanne anyị nwoke na-eme ihe ejije Nollywood bụ Maazị Ugezu zipụtara wenye ndị Igbo karịsịa ndị ntorobịa. Ihe o kwuru na ihe onyonyo a gbasara igbu ọchụ. Ọ wee sị na o nwere otu okwu mmegharị ọnụ bụ nke ama dịka slangs n'olu bekee nke ọtụtụ ụmụ ikorobịa na-ekwukarị n'ọgbọ a. Ọ wee sị na ị ga-ahụ ebe mmadụ na-abụọ na-akpa maka mmadụ onye mejọrọ ha chọrọ iwepụ ndụ ya, mana ịnọrọ ebe ha na-akpa ihe ha ga-eme onye ahụ iche nnọọ ihe na-enweghị isi, ha sị ka na ha ga-etriti fọkọp onye ahụ, mana ị gaghị ama na ọ bụ mmadụ ka ha na-akpa otu ha ga-esi wee gaa gbuo. Ọ wee na-adọ ndị na-ekwu ụdị okwu dị otu ahụ na ndị na-akpụ ụdị agwa ahụ aka na ntị wee sị na igbu mmadụ bụ ọchụ n'ala Igbo, na ọ bụrụgodu na mgbe gboo onwe onye na-emebi obodo, onwe onye na-enye ndị obodo nsogbu nke ndị obodo niile kwekọrịtarala na ọ bụzi onye a bụ nsogbu ha chọọ imemi na onye ahụ na anaghị apụta nnọọ ga-gbuo onye ahụ, na a ga-eburugodo ụzọ gụpụ onye ahụ n'aja ala, na o nwere ụfọdụ omenala a na-emegasị n'isi onye ahụ wee gwa ala na onye a esoghịzi ha n'obodo, na onye abụghịzi nwanne ha makwana na onye abụghịzi otu onye n'ime ha tupu ha gaa gbuo onye ahụ n'ihe. Ọ gakwa n'iru wee na-akọwasị na ọ bụrụgodo onye gburu mmadụ na-amaghị ama n'ala Igbo na onye dị otu ahụ na-agba ọsọ ọchụ, nke bụ na onye ahụ agaghị anọ n'ala aja ala ebe ahụ a ga-eli onye ahụ o gburu egbu wee ruo mgbe e lichara onye ahụ, wee ruo mgbe onye ahụ o gburu egbu lọtakwara ụwa, na onye dị otu ahụ ga na-agba afa wee ruo mgbe ọ gbagidere afa agwa ya na onye ahụ o gburu egbu alọtala ụwa tupu ọ lọchieta azụ bịa nọrọ n'aja ala ahụ ebe ọ nọ wee gbuo mmadụ. O wee sị na ntaramahụhụ na ihe na-eso mmadụ igbu ọchụ buru ibu, na ọ bụghị sọsọ ihe ofu onye na-ebu, na onye gburu mmadụ n'ala Igbo na ntaramahụhụ ya na-agagide na agbụrụ ya osi ọgbọ a ọbanye na ọgbọ ọzọ bụ from generation to generation. Ogologo okwu adị mmanụ ka mgbede, ya mere buru oche gị kpụdobe nso ma nọrọ ala ka anyị nye anya na ya bụ ihe onyonyo ma nụrụ n'olu nwanne anyị nwoke a bụ Maazị Ugezu dịka o ziri ya bụ ozi ịdọ aka na ntị nke dị oke mkpa onye ndị Igbo. Ya mere a sịla na Solex sị kama lere onyonyo ya, ma dịka anyị ga-enyo anya na ya bụ ihe onyonyo, ụmụnne m, na nkenke oge ka nrepụtụkwa ahịa m maka ndị ọ na-ewute na m na-ere ahịa m na m na-ekwu okwu akwụkwọ mgbe ọbụla, biko kpafe ihe onyonyo a gbaje ya ebe ị ga-achọ ikiri ma ọ bụrụ na okwu akwụkwọ m na-ekwu anaghị amasị gị, maka na akwụkwọ m na-ekwu okwu ya mgbe ọbụla bụ akwụkwọ ga-abara gị uru, bara ụmụaka gị uru, ma ndị amụrụla ma ndị aka ga-amụ amụ, n'ihi na ya bụ ọmarịcha akwụkwọ m na-ekwu okwu ya bụ akwụkwọ nnọrọla chebe echiche ma kwa aka depụta ya iji wenye aka n'ịkụziri ụmụaka anya otu esi agụ asụsụ Igbo. Ya bụ ọmarịcha akwụkwọ mkpọrọ Uchenna bụ akwụkwọ n'aka akụkọ gbasara nwata nwa mgbe ya bụ onye na-enweghị nne ma onweghị nna, mana o siri na ụkọ bilie bụ ọgaranya site n'ige ntị ndụmọdụ ndị okenye ya na site n'ịgbasi mbọ ike dịka nwata. Otu ihe kacha ụtọ n'akwụkwọ a bụ na edere m ya n'asụsụ abụọ, nke bụ na iru ya ọbụla ị satara ị ga-ahụ ebe ndere ya n'asụsụ Igbo ma hụ ebe ndere ya n'asụsụ Bekee. Ihu ebe ndere ya n'asụsụ Igbo ịhụkwa ebe ndere ya n'asụsụ Bekee, nke bụ na nwa gị gụwa asụsụ Igbo ya ọnwa ihe ọ na-aghọtaghị, ole anya n'ala ya ebe ndere ya n'asụsụ Bekee ọ ghọta ya ozugbo. Ma ụfọdụ n'ime uru akwụkwọ a ga-abakwara n'ụmụaka gị gụnyere nke mbụ, ịmụta otu esi agụ asụsụ Igbo; nke abụọ, ịmata uru ọ bara ige ntị ndụmọdụ ndị okenye; nke atọ, ịmata uru ọ bara ịgbasi mbọ ike dịka nwata, ya na uru ọ bara ịtọkọba n'ichekwa ego bụ nke ama dịka savings n'olu bekee. Ị chọrọ ka ụmụaka gị na-asụ Igbo ka Solex? Zụọrọ ha ọmarịcha akwụkwọ a. Ka ị chọrọ ka ụmụaka gị nwee ezi echiche ma nwa amamihe, ka anya ruo ha ala maka uche ruo ha ala, zụọrọ ha akwụkwọ a, ọ ga-abara ha uru nke ukwuu. Ọ bụrụ na ị chọrọ ịnweta akwụkwọ ma ibi na Naịjirịa, kpọtụrụ m n'akara ekwentị a na-egosi n'ihu onyonyo a ugbu a. Anyị ga-ezitere gị na mpaghara Naịjirịa ọbụla ị nọ. Ma ọ bụrụkwa na ibi ala bekee ma chi nweta ya bụ akwụkwọ, aga m etinye link Amazon na ngalaba okwu ihe onyonyo a, ga gbepịa ya bụ link aka.
o bubaa gị na Amazon ebe ị ga-azụ akwụkwọ ma tinye adreesị gị, ndị Amazon ewetara gị na mba ụwa ọbụla ibi. Ugbu a ka anyị nyoo anya n'ihe onyonyo nke anyị ji maka ya wee bịa, ka m pụtakwanụ. O nwere ife mere nji wee chọọ ka nye nkụzi ya n'ụtụtụ a, maka na o nwere asụsụ ụmụ okorobịa na ụmụ agbọghọbịa ndị Igbo anyị na-asụ nke ikpeazụ. Ya bụ asụsụ ị ga-enye ntị ọ dị ka ọ na o nwere ife ọ, mana ya bụ asụsụ dị nnukwu omimi. Ọtụtụ ụmụ okorobịa na ụmụ agbọghọbịa na-egwu iniva amarọ. Nyawa oyibo bụ let us treat his fuck up. Let us treat her fuck up. Ife oyibo a na-egosi bụ na onye dị otu afa na-ekwu okwu ya dịka onweghị ife o mee, ọ bụ na ọ dịchara fa mma n'obi. Fa wee na-ekwu na a ya ewepụ ndụ ya ka ọ bụrụ na onye a adọzi ndụ. O nwere ife nchọrọ ịgwa nwoke Igbo, nwaanyị onye Igbo, njọ kasị njọ, alụ kasị alụ mmadụ nwere ike ime n'ụwa a bụ iwepụ ndụ mmadụ. Ọ ya bụ na ala Igbo, ọ bụrụ na o nwee onye na-akpa agwa dị aṅaa, ibe dịka onye ga-esolu ndị ilo wee na-akpa alo ka a ga-esi wee kwatu obodo. Ọwụ na ndị Igbo marụlakwana na onye dị otu a na emife dị otu a, ndị Igbo niile ndị ọ dịkọlụfa na ya na-aba akpa alo eje n'aja anị ndị obodo fa agụpụ onye a ya ebu ụzọ gụpụ onye a na mmụọ, kwuo na onye dị otu a bụ onye dị otu a abụgolu ive mmebi dịla obodo, na anyị na-ekwu na anyị na ya na-aba eso ozi, agụpụ ya na mmụọ, abịa na mmadụ egbunyu onye a anya, egbuo onye ama ayara awa n'afa. Otu a ka onye a ga-esi wee naanị iyi. Nke a bụ onye obodo niile gburu onye a nara awa n'afa maka na a na-ebu ụzọ wepụ ya n'aja anị. Gị nwere onwe gị dịka mmadụ bụrụ mmadụ, o nwere ikike ị nwere n'ụwa a iwepụ ndụ mmadụ. Ife ọzọ onye anya mee onye ọbụla gburu mmadụ anagbu n'iyi. E nwere ike ọ bụrụ na isiri ike rinne, ọ bụrụ na o nwere ife ọ ya emego imegide bicha ndụ na, mana ụmụ na ụmụ ya n'ụdị ya. Ọtụtụ ndị ezinụlọ n'ala Igbo tata na ngwuru dị iche iche bụ ife o ji wee dị ka fa na ofu ebe, na fa nara aga n'iru, fa nara egbogo, fa nara egbode, fa kpụ ofu ebe, bụ maka ife ndị nna fa metalụ. Akwụkwọ nsọ dekwere ya, maka unu ndị na-agụ akwụkwọ nsọ ekwuo na ife niile unu metere ya dị n'isi ụmụ unu na isi ụmụ unu. Ife ọ na-ekwu maka igbu mmadụ nya ka ndị Igbo na-akpọ na egbulu ọchụ ajọka. Ụmụ okorobịa na ụmụ agbọghọbịa ndị ọgbara ọfụ, maka na onwere onye na-agwa unu, onwere onye na-akọwala unu agburu ndị mmadụ na-aga, unu eche na unu so n'ife a na-eme. Mba, onwekwa ebe unu so, unu egbugo unu. Onye ọbụla gburu mmadụ n'ala Igbo na-ama ama na-agbakwa ọsọ ọchụ. Ife bụ ọsọ ọchụ bụ na aja na ebe a ya eni onye a Igbo na ihe na-anọ ebe a, ihe awala ọsọ tupu etinye onye a n'anị. Ihe akwụnata n'obodo a wee ruo mgbe onye a Igbo enili ya bịa ụwa ọzọ, a ya agba afa a wee kwuo na onye a abịago ụwa ọzọ, na onye o si n'aka ya wee bịa ụwa. A ya agba afịa tupu onye gbara ọsọ ọchụ a wee chighata azụ n'obodo a. Ọkwa otu a ọ bịasịa a wee dokwe ife nke ikpeazụ a ya edokwe, onye a wee nwere onwe ya ka o wee bụrụ na ọchụ o gburu ayara esu ya. Mana tata kedu ife anyị na-afụ? Ọtụtụ ndị gburu mmadụ, o nwere onye ma na igburu mmadụ, igbuo mmadụ, ihe anọkwa ebe a na-akwa onye a. Enwere ike esie nri isolulie, enwere ike ọ bụrụ na ekpokọ otu ndị ya eso wee neba anya maka ịkwụ onye nwụrụ anwụ. Enwere ike ọ bụrụ onye nọkwuru ya, nwee ike ọ bụrụ na ọ bụ onye isi ndị na-ekpokọ otu
maka onye nwụrụ anwụ mana ọgụ ọgbụrụ onye anwụ ụbọchị anyị akwụ ya ya anọ hei na ofu aja na ebe a igburu mmadụ ebe a ya eni onye a ka ihe anọkwa ebe a wee soro na-eripụ ibe a na-eme ana m agwa gị eziokwu ndụ gị aghasagbo ndụ gị ghasara aghasa onwekwa onye maara ibe ime mana ndị mmụọ ji gị n'ụdị na-adịrọ mma ibe igburu bụ ọchụ onye ọbụla bụ onye Igbo ya agbala ọchụ ọsọ ihe agbala ọchụ ọkịma ọchụ gbaalụ ya ka ọ kpaghịra ma ọ bụrụ na ndụ gị dị gị mma na ndụ ụmụ gị dị gị mma ndụ ụmụ ụmụ gị ma ụmụ gị ọ bụrụ na ị ma na ndị niile ya eso agbụrụ gị na ịchọ ka fa ghara inwe nsogbu n'ụwa a ọ bụrụ na ị kacha zee mgbe ị ya ana ka ụmụ gị dịrị ndụ na-aga etinye n'aka n'ife gbasara iwepụ ndụ mmadụ ịnọrọ ebe a na-akpa alụye wala ọsọ ịkachiba akara ichiche gị na ndị be gị ibe ịnụ na ịnụ ọzọkwa ya ibe ekwuru na ntị gị na osigo na ntị gị fụọ na ya na-akpali ya mmadụ na aka gị na ọkpa gị ada ọkwụ ya akara ichiche gị na ndị be gị gụpụ ndị be gị gbaa ka ọkpa gị ra ọwụ na ị soro gbu mmadụ mana ị nọ n'ebe a na-akpa alụ maka igbu mmadụ mana egupụrụ onwe gị emechie gbuo onye a aka gị na ọkpa gị dị ya ibe niile ya eso ndị gburu mmadụ ya eso gị maka na aka gị na ọkpa gị dị n'ime ọsụ egbu ya ka njọ ka m kwuo n'ụtụtụ maka na nya bụ ibe ọ kaligokwe o eberekwa na-asị gị a na-asụ ya n'oyibo we go treat his fuck up we go treat her fuck up ọ na-atụ n'ụtọ na ntị ọwụrụ mmadụ ka a na-akwado igbu ọbara siri ike ọbara esike ndị Igbo anaghị egbu mmadụ na nkịtị mba anaghị egbu mmadụ na nkịtị ibe ọ na-emegide ka egbuo mmadụ eme a na-aya ebu ụzọ jegufu onye a na-aja anị onye agụpụ na-aja anị bụzi okpokoro mmadụ onwezi ebe ọ kwụ n'ụwa agụpụghị na-aja anị abịazịa n'ife egbuo nwere ibe maka na onwe gị ibe ibu ụzọ mee ya ka m na-aya onye ọbụla naanị ibe m na-ekwu ọ bụrụ na ị maala na onwego ka aka gị si wee dị n'ọchụ hei makwala ibe ya eme ya onwekwa onye maala ma ndị uwe ojii ma ndị uwe ọcha ma ndị uwe akwụkwọ edo onwedokwa onye maala na igburu mmadụ mana onye enighị igbu onye a ya achọtakwa gị ibe ọ ya eme gị aya kwụọ dị mma ekene m onye ọbụla aba mba Ugezu jiri ọvụ Ugezu onye Enugu Ukwu achọrọ nka mkpọzi ava m na ndị mmadụ amagwoli ya wepụ n'aka n'igbu ọchụ maka echi onye gburu ọchụ anagwo n'iyi ọ dị mma ọkwa ikirichala ya bụ ihe onyonyo na mbụ ana m asị ya bụ nwanne anyị nwoke bụ Chief Ugezu J. Ugezu ana m asị gị daalụ n'ihi ozi a bụ ozi ịdọ aka na ntị dị oke mkpa maka na o nwere ihe ndị Igbo na-ekwusi na ihe ọjọọ gba afọ ọghọrọ omenala ọtụtụ ndị mmadụ ndị na-awụfu ọbara n'ọgbọ a anyị nọ n'ime ya ugbu a amaghịzi na ọbara dị arọ ọtụtụ ndị mmadụ ndị na-etinye aka n'igbu mmadụ n'ọgbọ a anyị nwetara onwe anyị n'ime ya amaghịzi na igbu mmadụ bụ ọchụ amaghịzi na onye gburu ọchụ na-agba ọsọ ọchụ igbu mmadụ adịghịzi ọtụtụ ndị mmadụ ka ihe ọbụla mana ana m enwe nkwenye na ọ bụrụ na ndị okenye niile anyị nwere n'ala Igbo amalite kwuo okwu ka gị malite nyewe ndụmọdụ dị otu a ị na-ewepụta kwa mgbe ana m eche na ọgbọ na-etopụta etopụta ga-esi na ya wee na-amụta ihe ma ọ ga-esokwanụ wee mee ka ala anyị dị mma ma otu ajụjụ m nwere n'okwu a nwanne anyị nwoke a kwuru ugbu a ọ bụrụ na ya bụ Maazị Ugezu enweta ihe onyonyo a biko nna anyị nyere m aka zaa ajụjụ a ma ọkwa na ọ bụrụ na onye ọbụla maka ajụjụ a m chọrọ ịjụ ugbu a ịmara ọsịsa ya enye m ọsịsa ya na ngalaba okwu ya bụ ajụjụ bụ onye gbukwara mmadụ dịka ọ na-azọ ka ọ zọpụta ndụ onwe ya onye na-azọ isi onwe ya wee gbuo mmadụ nke ama dịka self defense onye dị otu ahụ ọ ga-agbakwa o kwesịrị ịgba ọsọ ọchụ ntaramahụhụ ahụ dịrị onye gburu mmadụ ọ ga-adịkwara onye dị otu ahụ gburu mmadụ ka o wee zọpụta ndụ nke onwe ya biko Maazị Ugezu
ọ bụrụ na ị nweta ihe onyonyo a etinyeke n'ọnụ n'okwu n'akụkụ nke a, ma ọkwanụ gị bụ onye na-ekiri ihe onyonyo a, ọ bụrụ na ị mara ọsịsa ya, deere anyị ya na ngalaba okwu, n'ihi na ọtụtụ n'ime ụmụnne anyị ga-achọ isi na ya mụta ihe. Ọ dị mma, gị onye na-egere akụkọ ụwa m, ịmarala etu anyị si eme ya, deere anyị ebumnuche gị, otu si ọhụ ya bụ ihe nke ikiriri ugbu a na ngalaba okwu, ka anyị mara uche gị, n'ihi na uche onye adịghị ya njọ. Ụmụnne m, ka emesịa nụ, tụsara m ihe onyonyo a.